Did she get ready, my brother? I been survived with her pocket. I want to know. Shake you up. Another girl to the shake. Yeah, mama. Oh, sorry. Oh, yeah. Oh, yeah, I didn't work on my. Oh, yeah, I didn't. I will try it. I will try it. Oh, no, you took on you. You are going to touch. What do I have, my boy? I will try it. I'm going to see what I got to do in the evening. I'm going to go to the doctor. I want to see if she called in. You come on, I got to take on it and I will do. I didn't. Let me. Ade kata de bianga maka nde nonga na efu we na kala akpa na ebe ga no tire ki hu so me ga kala akpa no na me ga ne check pe me zara tomato so we get to first. Okay. I will try it. I will try it. Thank you. I want to know about it and then you create together. Every other like that.
Come here with pen. Oh, Tony. Oh, no, we collect 2 years ago. Every mistake here. Happen to talk Oh, Tony. Eko umakante ala dia n'otu kana dia n'otu dịka one after the other aboka bịara bịa let's minute I will try it
ndị ụmụaka na-eziokwu na ha na-anụ nkịta nwere eme nkịta nwere eme ile eze ka oge ma anyị na-akụja akụja ọhịa na-eji ata isi nkịta ya na-akụja akụja tụtụrụ ụwa na ọ dịghị mfe tụtụrụ ụwa na ọ dịghị mfe ahụ otu adị onye na-eme ego a onye na-eme ego a ọrịarị tiko ji aka ọlụtụlele igwe ike ichiche bịatake ọya nga ọhụrụ itinye ụka na akpa ọrịarị nwoke ọma ọya thank you let's allow the other ones to come in because thank you can you make us allow to come in thank you the other ones should come in because they cause of attack. Thank you, Biko. Thank you. The other one should come in. The other one should come in. Thank you. The other one should come in. I will tell you. Sorry. I will tell you. Unu nefe lozo. Nefe lozo. Adika. Ụmụaka ma amakpụrụ n'ụlọ ọmụmụ ụmụọta ke onye rụkwa ya nọ n'abalị ọ ga-ebe ebe ya ebe ọwụ ya arị nwoke ọma chikozi aka na-eme ikpere na-eme ikpere ọ dịghị mfe na-eme ikpere ke mma na-eri ego gị ọwụla keta ịgbaracha ya ọ na-eti eti ikwale were hapụrụ m ha nke m ji ihe ego hapụ ha nke About when welcome. We want to announce the arrival of Chief Sir Honorable Kenneth Owogere. He's here with us. Our Tari. Thank you so much. The next one should come in. The next one should come in. The next one should come in. Thank you so much. The next one should come in. The next one should come in. The next one should come in. Yeah, okay.
His Royal Majesty Ọ̀hún Nkembu of Umuohuru Okaigamkwe Autonomous Community. His Royal Majesty Biatoto Harawale Biatoto Awotwade. Because Oyeze Mbakwe ela tulo ega ko bande la gre ko ne go 3 days ni mu la ko ka ni wa ni ka ho ne se mu ne pera na sibiko mwena na kalokwa asenwafo ide kwa mba amwega amwe and I'm not going to do Uber. Can I bring in a million in a Giluna? When I met you, can you give me 1 million guy? Just 100,000 over the doors and get away. Oh, will you look at? Oh, will you look at? Okay. It's a many way to go to Friday on. Eh? Memory. I'm not near. I bet I got that pound when you're better over it. Because memory, over here, I have your microphone. Oh, man. Okay, yeah. Hang on, no go here now. Australia 900,000. Yeah, I was it. Okay, let that count number up already. Hey, yeah, Member because you want to flat out 530 and Mama Long. Egalia sister to Alala. Yeah, no. And while you're on phone, we had him. Let me show to a young mother. Ah, the banana. I know where I am. Because never that way. By not to find out a condo some of Beru. Oh, God, the quaggy. Can we can have a putia also? Odimdiani Yoma na Dimma Habia Biko Biato Franyano Unulanya Okaiga Wobuto Mbando Zona Biamuta Ihe Oyebole Mibia Obierugala Oyebole Mibia Gamu Yediche Oyebole Mibia Gamu Nandamanu Nemefu Ego to Eko Oyebole Mibia Ihu akpekpo ya dịka iwe ya mere efo m ije hụra ole ebe ọ na-akọtụ ya ọla ọka ga nkwa egwu ọ dịghị ebe ọzọ obodo Chineke gọziri ahụ n'ụzọ ọbụla na-akọrọ ndị mmadụ iji mma maka egbe
Ekochi Katoko. Àwọn Tọ́dí. Our Tọ́dí, Nana. Our Tọ́dí. Ndọ́wọ́ àwọn kan dé kan. Our Tọ́dí. Léyà. Mmakojakoja. Yewe Ekochi Katoko. Ngwa leleta na ya. Leleti ya. Tie kẹwàá ya mọ ọmọ àmàlà ní ìwọ̀n fún rẹ̀ yẹ wúrẹ́ bẹ́ẹ̀ tó yọ tie. Àwọn Tọ́dí. Yàrá na ego ga-akọ na nke ọzọ bata. Emekwa ka mma na eru egwu eleke nọ ndụ. So, àwọn Tọ́dí. Eko, from Katoko, I come in. Eko from Katoko, allow the cameraman to what just a quick work? I'm almost take a dog in there. How much do I know? Everything Kata Apple. About 20. About 20. About 20. Every car go. Watch it, watch it. Because I cannot go out of the plane. I was studying. I was studying. Thank you very much.
Continues. Thank you. Become one after the other. Okay, ene de koto chumbe. Denine malo nienefe. Ekonya de kota no chumbe. All of you come together. Our Tommy. Because Onyeji Umala, IGN 77FG, Siana, Opa Krebu Kwachi, Koga Pupia, Kanyamanu Wike Poor. Otherwise, the security will be forced to remove the vehicle in any means. Onyeji for the store, Akuta, TNTZ. Almost goes a book party because back a book here. Near to take a little there. Because Kaila's Panazo, Kaila's our Tony. Eko umasu, eko gagare unse, ade unse, Erumosu, please. Erumosu. Thank you so much. May we announce again the owner of this vehicle, please.
transporters to go quickly to go and remove it. This Yarumana, they are informed, I will not change it. Umosu Yaruno Nandu Yabeka Biko Orwele Mbangiji Atetuwe Weekend Ore Kandi Obola Balabo Loma Then weekend for Tabazro Epe Ilese before 5:30 here in Canada. The Cambodia no get 100 goes. Erumosu. Emere Kamana Obiola Sabiola. Eyimba na mudi ya ona ma biawa. Evute bench. Mo vute oche. Akoya rute edoso oche ndile akwankwa no oche. Eru anojodo. Dano kwichi owiya. Di fada mafia ga no oti. Ka won neche ba kwa mba. Alonso, pode Alonso.
For the people appropriately delayed for you. Ana m asị anyị ga-enye nsogbu n'ụgbọ efe. Onye metala ụka, onye jide mma. At the end of the day, we will all n'ụlọ n'udo. I go say n'aha Jizọs. Imele ezi Chineke, onye mere ka ụbọchị taa dị otu a. Anyị na-arịọkwa gị, ọ tụrụ ala gị gbachi ekpe, biko meere anyị ekpere ka ihe mmata ahụ ọbụla dịrị onye ọbụla. Mgbe anyị na-eme ka anyị si Chineke gọzie anyị, ka anyị na-alụkwa anyị dị iche iche n'udo n'aha Jizọs.